onye Igbo ka mụ nwa bụ amara maka gị nwa Delta bụ Igbo anyị niile bụ ofu because onye Delta sụọ asụsụ onye Ọnịcha ga-anụ, onye Anambra ga-anụ, onye Imo steeti ga-anụ, onye Abia ga-anụ, onye Enugu ga-anụ. Na mmiri ikewa eminiro na ya bụrụ ndị Igbo onye Igbo ka anyị bụ. Afa nna m bụ Okonkwo, afa m nwa nọ n'ebe bụ onye bụchi ibe onwe ka o si wee zaa afa ndị Yoruba ka ọ bụ afa ndị Hausa ọkụ Igbo so na abụ m onye Igbo. Obodo ije n'ifuru onye Igbo ịbịa gbaba ọsọ. Igbo bụ Igbo anytime. Anụ ndị mmadụ na-atụ egwu anyị because na anyị bụ ike, ego anyị na-akpata, nwa anyị na-amụta, ọrụ aka anyị nọ n'ime ya. We are strong people. Kama na ịbịa hapụzi ife chi nyere anyị ụfọdụ asị na fa bụrụ ndị Igbo ka ezi ka o si wee bụ onye ebe ka ị bụ. Ajụba ndị mmadụ kịta ị na-aza Okeke isi m na ịbụrụ onye Igbo, ị na-aza Okafọ isi na ịbụrụ onye Igbo, ị na-aza Mgboye isi na ịbụrụ onye Igbo. Onye ọcha ọ na-aza Mgboye, onye ugwu Awụsa ọ na-aza Mgboye, onye Yoruba na-aza Okeke. Ife a ka anyị ga-eme. Mama pụtara na Facebook bụ okwu kịta anyị ga-eme isi ya.